Akwụkwọ ihe mere nke abụọ isi nke 36. Ndị ala ahụ wee họrọ Loahaz nwa Joash wee mee ya eze n'ụlọ nna nna ya na Jerusalem. Loahaz dị afọ 320 mgbe ọ malitere ịchị. Ọ chịrị ọnwa 3 na Jerusalem. Eze Ijipt wee kpọga ya na Jerusalem ma nye ya 100 talenti maka ala ahụ, na 1 ọlaọcha na 1 talenti ọlaedo. Eze Ijipt wee họpụta Eliakim nwanne ya nwoke, eze Juda na Jerusalem, ma tinye aha Loakim n'isi ya. Neko wee kpọrọ Loahaz nwanne ya nwoke kpọta ya na Ijipt. Loakim dị afọ 52 mgbe ọ malitere ịchị. Ọ chịrị afọ 11 na Jerusalem ma mee ihe dị mma n'anya Jehova bụ Chineke ya. Nebukadneza eze Babilọn bịara imegide ya, wee kee ya agbụ iji buru ya gaa Babilọn. Nebukadneza kpọtakwara arịa ụlọ Jehova na Babilọn ma tinye ha n'ụlọ nsọ ya na Babilọn. Ma ihe ndị ọzọ mere Joakim, ihe arụ ndị o mere na ihe ndị ahụrụ gbasara ya, lee edere ha n'akwụkwọ ndị eze Izrel na Juda. Joakim nwa ya wee chịa n'ọnọdụ ya. Mgbe ọ malitere ịchị, Joakim dị afọ 8. Ọ chịrị ọnwa 3 n'ụbọchị 10 na Jerusalem. O wee mee nke ọma n'anya Jehova. Mgbe afọ ahụ gwụchara, eze Nebukadneza zigara ndị mmadụ ka ha bịa Babilọn ya na arịa dị oke ọnụ ahịa nke ụlọ Jehova, wee mee Zedekaya nwanne ya nwoke eze Juda na Jerusalem. Zedekaya dị 1 afọ na 20 mgbe ọ malitere ịchị. Ọ chịrị afọ 11 na Jerusalem. O mere omume dị mma n'ihu Jehova bụ Chineke ya. O wedaghịkwa uwe ya n'ala n'ihu Jeremaya onye amụma n'oge ahụ, iwu nke Jehova, mana o meghachiri ka ọ ṅụọ iyi megide Chineke. O mere ka olu ya sie ike ihe dị n'ihu Jehova. Onye ozi Chineke mere ka obi ya sie ike ịghara ịlaghachikwuru ndị isi nchụaja na ndị mmadụ karịa Jehova Chineke Izrel. Ha niile wee na-aga n'ihu n'ụzọ dị egwu, dịka ihe arụ niile nke ndị mba ọzọ si dị, n'ụlọ Jehova nke o merụrụ ahụ, nke Jehova doro nsọ na Jerusalem. N'ebe ahụ, Chineke nke ndị nna ha n'oge na-ezipụ ozi, n'ihi na o zigara ndị ozi ya n'ebe ha nọ, na-eme ka ndị ya nwee ọmịiko. Ma ha kpọrọ okwu ya emo. Ha mekwara ndị amụma ya ihere ruo mgbe iwe nke Jehova bịara n'ahụ ndị ya, wee weta eze nke Chineke n'elu ha. Ọ dịghị ọgwụgwọ ọbụla, n'ihi na ndị Kaldia bụ ndị gburu ụmụ okorobịa ha n'ụlọ nsọ ha, ma ghara ịgbaghara nwa okorobịa ma ọ bụ nwa agbọghọbịa ma ọ bụ agadi nwoke ma ọ bụ nwa nwoke Chineke nyere ihe niile n'aka nwoke ọjọọ ya. Ihe niile dị n'ụlọ Chineke, ma nke ukwu ma nke nta, akụ dị n'ụlọ Jehova, akụ nke eze na nke ndị isi ya, ihe ndị a niile ka o buru gaa Babilọn. Ha wee gbaa ụlọ Chineke ọkụ, kwatuo mgbidi Jerusalem, gbaa ụlọ elu ya niile na ihe niile dị oke ọnụ ahịa ya ọkụ, iji bibie ihe niile. Ndị fọdụrụ site na mma agha dọọrọ ha gaa Babilọn. Ha wee bụrụ ndị ohu ya na ụmụ ya ruo mgbe alaeze Peshia chịrị, iji mezuo okwu Jehova nke e kwuru site n'ọnụ Jeremaya, ruo mgbe ala ahụ jupụtara n'ụbọchị izu ike ya, ruo mgbe ọ tọgbọrọ n'efu. O debere ụbọchị izu ike ahụ ruo mgbe ọ dị afọ 70. Ma n'afọ mbụ nke Sairọs eze Peshia, mgbe okwu Jehova nke sitere n'ọnụ Jeremaya gwụchara, Onyenwe anyị kpaliri mmụọ Sairọs eze Peshia, o wee mee ka a mara ọkwa n'alaeze ya dum nakwa n'akwụkwọ sị, otu a ka Sairọs eze Peshia sị, Onyenwe anyị Chineke nke Chineke enyewo m alaeze niile nke ụwa, nyekwa m iwu ka m wuo ụlọ ya na Jerusalem nke dị na Juda, onye nọ n'etiti unu, n'etiti ndị ya niile, onye Onyenwe anyị Chineke ya na-akpakọrịta.